So for those two guys, Mfuru today, one day can party from one ogbe to the another. Ofu ni megi you white, you want a dread itorogologo. Ofu you blue with short knicker. Afro muno na phone shine, eba apartment mono. Unu na one day can party no way. Keke we carry only we begi, maka egon deke gachoroge. Ima sincerity law, if you snitch on somebody, you went 2,000 RMB. A lot of you Igbo people, now is to snitch on your fellow brothers. Today, I was a victim of those guys. And they have Wundi Igbo. Immediately, Haga Feremu, Oru 20 minutes, Oru 5 minutes, even Oru 10 seconds. Ndeka abamu buruburu. Hasimu with a passport mo. Because gene, umunemu Wundi Igbo na pare. Na choke ekeriye wanne ha woke mo wanne ha wanyi ka ha wike wete 2,000 RMB, 1,000 RMB from Undeke. It is very bad. It is very bad. Most of us Wundi Igbo na-emewu nchete ya anya mmiri akwa agbawam. So ihe iji ga wuru friend Ndeke wuki snitch on umunne gi ka eke bula ha. Ndị na-ama otu ha shibia n'obodo a. Ndị na-ama merere ala were kpọta ha n'obodo a. Ndị na-ama how they are managing to survive n'obodo a. Ihe na-aga wee ru snitch. Ihe na-aga wo ịkpọrọ Ndeke akwụkwọ gị na ha na-akparị from one garden to the another, from one garden to the another. Gị na-achọ ndị black ibe gị, gị na-achọ ndị Igbo ibe gị ka eke rie ha as informant. Ihe na-arụ n'obodo wee informant ka eke rie ha, ka eke akwụkwọ rie ha, ka we can with 2,000 RMB that is not even up to 500,000. Today, I Chisom Lexus, I was a victim of those people. And when the eke akwụkwọ bekutemo, semo passport, na gwa ya se nwe homo passport monga. Ya si m okay, go see mu picture. Yes, mu picture. Ya wuru gini na enwere mu visa. Ihe mere m ji la ije ata wu na enwere mu visa. And owu umunne m ndị Igbo asụrụ m Igbo ha anu Igbo m sọrọ. Ha bido smile wa. Owu umunne m du Ndeke nda, du Ndeke akwụkwọ nda na akpari from one garden to the another, from one garden to the another. Na achọ onye eke ga-eri. Na achọ umunne ha eke ga-eri ka ha nwee ike nweta ego, ka ha nwee ike nweta benefit. Because ozi ihe anọ na ịkpọta nwanne gị ekerie ya, nwanne gị na-enwe akwụkwọ, ịkpọta ya ekerie ya, gị nweta benefit from Ndeke akwụkwọ. Those two guys, ọ ga-adịrị unu na mma. Eke ahụ ị chọrọ ka o rie mmadụ ka ị nweta 2,000 RMB. Eke akwụkwọ ahụ ị chọrọ ka o rie mmadụ ka ị nweta 2,000 RMB, ọ ga-eri gị. Eke ahụ will turn back to eat you. Eke ahụ ga-atagbu gị, ana ọ taa gị, ị ga-anọ n'ime nga. Ndị village gị ga na-achọ gị 3 years, 5 years, ha ahụbeghị gị. Ebe ihe ị na-arụ asụ onye Igbo wee kparị from one garden to the another. Gị na Ndeke ka unu na-achọ ndị na-enwe akwụkwọ unu ga-eri. One day, he that sells his brother, they will later buy him kwa. Onye a na-ere nwanne ya n'ohu, a ga-emechakwa one day, ere gị nwa na-ere nwanne gị. Because ihu na-akparịzi now from one garden to the another, from one garden to the another, with Ndeke akwụkwọ. Ka unu na-achọ ndị Igbo na-enwe akwụkwọ ịtụ aka, eke a ga-meetie ha, eke ajụọ ha pepa. Otu ahụ eke erie mmadụ. This is what you do for a living. Maka na o nwezikwa ihe unu na-arụ, ihe unu na-arụzi to snitch on your brothers. Let's assume I no get akwụkwọ today. Let's assume I want visa today. Eke ahụ gara eri m because eke ahụ jidere m n'ọnụ. They catch me, I'm just coming out from my house. Those two boys agafe. No efile na ha chọrọ ịgba m enyi, otu ha chi na-ele m anya. Efile na ha chọrọ ịgba m enyi, ma cross the other side na ka na m echeta isi. Enwekwa m strength mmadụ ebe ya gbawa m enyi na ike m ji ekwu okwu adị m. Ihe m mere m gịnị cross the other side. Before that boy ga-erula this pole. Before ga-erula one pole, eke agadaala m, eke akwụkwọ agadaala m, eke immigration agadaala m. Now mgbe eke ahụ gadara m, those boys bịa laghachitawazie azụ. Igosi gị na ọha na Ndeke nọ, ọha na Ndeke so, ọha na-akpagharị Ndeke na-aga from one garden to the another. Na-achọ Ndeke ga-eri ka ha nwee ike nweta 2,000 RMB. Those boys gafere m ha bịa laghachitazie nọrọzie Ndeke ahụ n'azụ. You understand? Mụnwa na onwe m sef chọrọ inye ha sign ka ha shipto, ka ha gbafuo na ihe akwụkwọ eke akwụkwọ o. Ama m na ndị m chọrọ inye sign ka ha gbafuo so Ndeke. Ihe amega m taa onye m chọrọ inyere sign si ya ihe akwa eke akwụkwọ chọkwa ya owe. Ama m na ndị m chọrọ inye sign ka ha gbafuo sozikwa Ndeke ma asụ Igbo si ya so ihe unu na-emegharị n'obodo a na-akpọrọ Ndeke na-aga from one garden to the another. Ha smile ya durukwa Ndeke ahụ esoro ha n'azụ ha gawakwa another garden. So let's assume na o nwere onye black ma onye Igbo na-ara ndụ dị ya na-enwe akwụkwọ and m wee nwe ị ma na eke a gara eri that person because today ha sere m picture ya wuru na enwere m visa. Ọkwa ụmụnne m ndị na-emekwa ihe akwụkwọ ndị Igbo kwa o asụkwara m Igbo ya ele m anya smile ya si ma ọwụkwa n'otu ahụ ọkwa ndị Igbo ibe m mega destin. Ahụtụbeghị m gị onye Yoruba ga-eme nduka ihe a ọwa onye Igbo. Imagine say if I no get paper, imagine say I no get visa. Enwere ike 1 month na anụbụ mkpatụrụ m na never hear from me. Ị ga-ama na anọ m n'ime nga. Be very careful. Anybody now can snitch on you because etila ya ego.
You snitch on your brother or your sister. You carry the person. Eka kuku enye gi 2,000. Eka kuku enye gi 3,000. Eka kuku enye gi 1,500. So be very careful that thing is real. I've been hearing it since, but I did not believe it till it happens to me. Omerem today, and this is the clothes that I was wearing in the afternoon. And those boys, I can describe them. Just that the same happy picture because I was scared. Otoeke she confronts those boys so I was scared. I couldn't snap them when they walked past me. You understand? After how much I'm interrogated, I couldn't snap them picture. So this thing is happening. One na akpo ekeke one ya maka na ndeke na enyesi 2,000 na enye 3,000 na enye 1,500. So umunne m wo ndị Igbo nọ na China unu dịkwa no careful because onye gị na eri na aṅụ nwere ike ịzọpụ okwu ya akpọ ndeke ekerie gị maka na ọ ma na iji ya akwụkwọ. So biko no unu nwa na-emekwa na ihe a unu nwa na-arụkwara ndeke snitch unu nwa na-arụkwara ndeke ọrụ na-akpọ ndeke na-akpagharị ka ihe mere unu obodo gwu gị ka onwe ihe na-arụ lawazie kama ị ga-abịa na-akpọ ndeke na-aga to garden ka a na-eri ụmụnne gị ị na-ama otu ha chitagide ahụhụ bịa ya wụrụ na ha enwe akwụkwọ lawazie na Nigeria because out of frustration ga-eme gị kpọrọ ndeke mete ndeke oyi wụọ informant ndeke kpọrọzi ha na-aga from one garden to the another ka ha na-eri ndị mmadụ na-enwe akwụkwọ. So please, let's be guided. This thing is happening, and it is seriously happening in China here. You understand me? Onye ọbụla dịrị careful. Nwanne gị na-eso China nwere ike zọpụ ọkwụkwọrọ gị ndeke eke erie gị bọsọ ma na inwe akwụkwọ ka onwe ike nweta ego ole 2,000 RMB. So please be careful. It happened to me. That is why I can come and tell you in details like this. Shalom guys. Shalom umuchukwu. Na anọ m na cell taa. Anọ m na prison. Ndeke eri m taa. Sị no thank God mba. Sị no lọlọ ị ga-ekwu okwu.